ụmụnne m na ụmụnna m ele otu ọ nọrọ ụnụ hụkwerechi ọnwa nọ nwa mba nnọ awụchashiala nụ m eye ụmụnne m achọrọ m igbu oge ọ na anụ m otu nwanne ya nwoke akpọ m na fon si m nwa mba nnọ na enwe ihe ribidege ya ugbu ene na ya sị ka ya judele m. ụmụnne m ya gaa n'ihu sị na nwanne ya nwoke lụrụ nwaanyị na nwunye nwanne ya nwoke amafụ na ọ mara mma wee nwanne ya nwoke wụkwanụ asthmatic patient na ha ka alụchara ọhụrụ. Nwunye ekwe na arụbeghị ime mgbe ekwensu bururu ụwa ya bịa nwanne nwoke nwa ata ka nwụọ na nwata nwaanyị nụtara ya likekwara na the girl after elichara nwanne ya nwoke o mene months ya bịa na-eshi n'azụ na-enye ya hope na-agwa esi ya nọrọ na ya likiri ya na nwatakịrị falls in love with him ya na nwa ahụ na-enwe ihe ha menwere onye nwebụ onye dị agwa na ọ wezụkwa nwunye nwanne nwoke ndị enwere right ikushi ya na ya manụhụ ma ọ ya gaa n'ihu kushinwe ka ọ ya hapụ wawe na ya nwatakịrị mara mma and ya hụrụ ya n'anya nwatakịrị hụkwara ya n'anya na ya chọrọ iji emerezie nwunye ebe nwanne nwoke alụbatala ka ya tụwazie ya ime o wezie nwunye. Ụmụnne m okwu ekwulekwucha m si ihe n'ugbo ya kwuru aga m asa ya aga m emere vidio saa ya n'ihi na enwekwara ụfọdụ ụmụnna anyị ndị ga-eme mistake n'ugbo ị chọrọ ime. Yes, a very big mistake ka ị chọrọ ime. Aga m asa ya aga m emere vidio ị ga-abịa gere nga m na-agwa ndị ọzọ ndị ọrụ ka ọrụ ndị ụdị ihe dagidere ka ha nụrụ ya ka ha nụrụ ihe m na-agwa n'otu. Ụmụnne m ọ na-ịnọ ngala toruo ntị ala gị nweta onwe gị n'ọnọdụ a nwanne nwoke nwetara onwe ya. Nwunye nwanne m nwoke bụ nwunye nwanne m nwoke. Ọ bụrụ na nwanne nwoke zoliri kpụrụ ndị obodo ga-alụọ nwunye lụbata ọ nwunye ka ọwụ. Ọ bụrụ na nwanne m nwoke ahụ anwụọ ọ mụbedoghị nwa atọl o nwere right ịsụ na ya na-ala ya anaghị alụgazi and ọ bụrụ na ọ laa n'ụlọ nne na nna ya enweghị onye ga-abịa ịna ihe akwụrụ n'isi esi return ya no. Ihe a ga-emewu ọnwụ di ahụ kewara ha automatically ala ya alụgharịrị di anaghị aga ịna ihe akwụrụ n'isi ya back. Now ya asịkwana mba ikekwa ọmụbe nwa ọmụ na nwa ya asị mba na ya alụọlazi ahụrụ di ya n'anya na enweghị ebe ya na-ala enweghị onye nwere right ịchụpụ ya o nwere right ịtụrụ ime ebe ọ sọrọ as long as ọ ka nọ n'ụlọ di ya rụrụ ọ naanị ọnwụ ihe di ya nwụrụ pụọ as long as ọ ka nọ n'ụlọ di ya ya sị enwe ebe ya na-ala o bido nụrụ nga aha na nwa ọbụla ọ mụrụ ya n'aha di ya enwe onye na aha di ya ga-azọ ụmụ ya ahụ ụzọ. Yes, as long as ọ nọ n'ime ọ ka nọ n'ụlọ di ya na ịga nga ọkwa ha ala mgbe ene di ya nwụrụ after elichara di ya si ya na-alaga na ya na-anọ nga nwa ọbụla ọ mụrụ n'ime ụlọ di ya ọ nọ n'ụlọ di ya tụ ime buru afọ ime ahụ n'ụlọ di ya ọ wụ ụmụ di ya ọ mụrụ ya n'aha di ya. Ka one now gị na onwe na condition n'ugbo nọ biko ya doo anya nwunye nwanne m nwoke nwụrụ anwụ ihe ị ga-eme ewu nkushi ọwụ nwunye enwere condition ọ ga-eji awụ nwunye the only condition ọ ga-eji awụ nwunye nwụ ya nwatakịrị ga-alagodo n'ụlọ nne na nna ya na ebe di ya bịara alụ hapụrụ ya n'ike na ya agaghị anọ na ya ga-alaga alụgharịrị di enweghị onye ga-asị ya sokwa enwe onye ga-afọsụ ya ọ ga-alagodo n'ụlọ nne na nna ya. Then ihe ị ga-emezi wukpo ndị obodo si na nwunye nwanne m nwoke nọ nwa nga ịgbara hụta na agwa ya rụ mma na ọ masịkwara na ebe ọnwụ na-ekweghị nwanne m nwoke ebe ọnwụ na-ekwe nwanne m nwoke nọrọ ndụ lụrụ nwunye and ịhụkwala na agwa nwa na ọrụ mma na ị chọrọ ịga lụrụ ya ka ọ ghọọ nwunye gị kpeghara ha ndị obodo gashi ajụọ ya ya ekweta na yes na ya ga-alụ gị kwụ ụgwọ isi ekwuturucha ya na gba ya wụzie nwunye ị gaghị alụ ya n'elu ihe ụgwọ isi ya nwanne nwoke nwụrụ anwụ kwụrụ gị lụọ ya n'elu ya were ụgwọ isi nwanne nwoke kwụrụ n'isi nwunye ke ya ma ọnwa ekewa ha gị so dị afọ ebe nwanne nwoke agalaga lụta ya na ọ nwanne nwoke na otu mmiri soga n'otu ite ebe na ọ mụrụ ya nwa ya efetezie n'ụlọ kenụ gị na ya na ịga nga ụ na-ebido mụwa nwa ọbụla ịmụrụ ya n'aha nwanne m nwoke ịmụga ya n'ama nwanne m nwoke ịmụga ya n'ama kenụ
ihe ikwuchiri nwunye nwanne m nwoke, nwa niile gị na ya mụrụ wụ n'aha nwanne m nwoke. Biko emekwala mistake. Ọ bụrụ na nwunye nwanne m nwoke nwụrụ anwụ, nwunye nwanne m nwoke nwụrụ, hapụga nwunye ya dị very young, gị lege nwunye ọ masịrị ṅụ, kekwa ọmụhụ nwa, ọ mụrụ otu mkpụrụ nwa, ma ọ ka nọ n'ụlọ di ya wụ nwanne m nwoke, ọ ka nọ n'ụlọ ya. Ihe ọbụla gị na emere ha ikuchiri ewu nkuchi, nwa ọbụla gị na ya mụrụ, ịmụrụ ya n'aha nwanne m nwoke, ọwụ nwunye ṅụ. Ihe ọwụwụ nwunye nwanne m nwoke nwụrụ anwụ ikuchiri nwunye, ọ gaghị egbochi ṅa alụṅụ nwaanyị ke ṅụ, ọ gaghị egbochi ṅa chọwa aha ṅụ, chọwa ụzọ ṅụ, chọwa ama nke ṅụ. Ọsọ ṅụ mụọ 100, ịmụrụ ya n'aha nwanne m nwoke. Gị chọọ ịlụ ya wụ nwatakịrị nwaanyị, ọ ga-eburu ụzọ laa ụmụnna ya na ebe di ya nwụọ na ya na-alụgachi ka ya ga-alụgharịrị di ya ala. Den gị so ndị obodo na nwunye nwanne m nwoke na agwa ya rụ mma, na ị gaghị ahapụga ezigbo nwaanyị ya ka ọ lala ha ụlọ, na ị chọrọ ịga lụrụ ya. Ha edurunụ gị gaashị ga-alụ ya, mana before then enwere omenala ị ga-emesetụ n'aha nwanne m before gị bilie ga lụọ nwunye, kwụọ ha ụgwọ isi ya, lụbata ya. Dịka nwatakịrị nwaanyị nne ya nwụrụ, ndị di ya bịa, mgbe a na-azụ ihe ndị nne, enwere omenala ọ ga-emere nne ya nwụrụ anwụ before any other woman na-anọchi anya mma ya menwere ya ihe ndị nne. Biko ọ dị mma ka ị mara your position, ekwela ha ṅụfuo nke ị na-eme ka ihe gbara ṅụ chip. Dịka m kwuru na mbụ, emekwala mistake. Nwunye nwanne m nwoke nwụrụ anwụ, nwunye nwanne m nwoke nwụrụ anwụ, as long as nwaanyị ka nọ n'ụlọ di ya, ọ laha ụmụnna ya, gị gakwuru enwe ihe ọbụla gị na-eme ga nkwuchi ka ikuchiri nwunye nwanne m nwoke nwụrụ anwụ. Nwa ọbụla gị na ya abụọ mụrụ, ịmụrụ ya n'aha nwanne m nwoke. Ọ nga ọha nọ m n'ọnụ. Udo dịrị ọnụ.